Gọvanọ Chukwuma Soludo bụ onye nke bagidere na njem nleta n'ahịa anọ bụ nke dị na Agụlụzigbo, nke gụnyere Ichida, Obeledu, ya nakwazi obodo Nneni, nke dịgbado n'okpuru ọchịme obodo Anaọcha, bụ ebe ọ gara n'ihu ya na ndị nke na-azụ ahịa ma ndị nke na-ebugharị mbugharị n'ebe ahụ wee nwezie mkparịta ụbụbọ na etu a ga-esi wee wegota aka n'ịdị uchu bụ nke APGA dị nyere ọrụ mmepe nke obodo, dị ka ọ bụ onye nke zutere site n'aka ndị nke na-azụ ahịa n'ebe ahụ na-enwe nnukwute aṅụrị. Ka Gọvanọ Soludo mere ka amata na ka amata banyere ịdịuchu dum bụ nke ọchịchị nọ ugbu a n'ime steeti a dị, tinyekwara ihe ndị ọzọ dịgasị iche iche bụ nke a ga na-emekwazị na ya bụ ahịa na ihe ndị ọzọ. Wepụtakwara oge n'ụzọ pụrụ iche iji wee gee ntị nyere iche aka mgba bụ nke ndị nwe azụmahịa nakwazị ndị nke bi na mpaghara ahụ na-agabiga. Onye nta akụkọ anyị Ejike Abana ga-ewetara gị akụkọ a. Ndị nta akụkọ okwu na Oyeneni, Gọvanọ Soludo kwuru na e nwere amụma gọọmenti ya mapụtagoro ka e wee nye ndị ji ego were azụ ahịa obere ego ha ga-eji wee zụọ ahịa, ma kọwaa na gọọmenti ya kere ajị n'ume ijikọta aka ọnụ ha na ndị mmadụ iji wee na-eme ka ọnọdụ akụnụba ha na-akawanye mma. Gọvanọ gara n'iru kwuo n'otu pati APGA bụ nnọọ ebe a nọ, ọkachasị n'ilota ndị onwere ka ọra ha, mere gọọmenti ya ji wee nọrọ ndị mmadụ nso. N'ebe dum a gara, ndị ahịa nọ nnọọ na-eto gọvanọ maka iwepụta oge wee bịa ka ya na ha nọrịa ma zụrịa ahịa. Ejike Abana maka akụkọ ụwa ABS.